be anyị daalụnụ ka eke unu mee. Abịa m ka m gwa unu na employer ahụ na-enye sponsorship o detekwa leta. Onwe ndị o deli leta na email, ịma ndị nyelie dị ọtụtụ. O dete leta, mma agụpụtala unu na ụmụnne ndị ahụ na-enye sponsorship fa dete leta. Tupu anyị gaa n'iru, ụmụ nwanne anyị bịa fa ji student visa bịa, fa si na fe afụrụ ọrụ na fe nwere ọrụ, fa na-akọsalụ m isifa ka mma abịa sọsụọ. Ọ bụ na unu nọ na London a, mma enye unu kọntaktị companies nya unu ga-etinye ọrụ. Na-asị ha anakwa achọ ọrụ dịkwa iji ga aghọrọ ada tupu iche njibe ibi ọfụ ịma nrọ ọrụ arụ. Ị ga-alụ kia, ị ga-alụ sekuriti, ị ga-alụ klina, ị ga-alụchi ihe niile a iwelie na-aghọ ada tupu i wee nọkwata wee rọbazie ọrụ arụ. Ị na-arụkwa ọrụ arụ ịma nwetakwa ọrụ kia bụ ihe ị ga-achọta nke echi inwetie. Mma enye gị kọntaktị companies ndị nji ọkwafọ ndị nọ na UK. Ịbịakwara oredi ịchọta ọrụ tata mma enye gị kọntaktị ya. Biko ndị be anyị, ọ bụrụ na unu nwee kọmpani, unu mee ka anyị malụ, deelu na anyịnya na kọmentị ka ụmụ nwanne anyị ahụ bịa ọrụ na nke unu. Tụmandị onwe ndị ọnọdụ fa, onwe ka ọnọdụ fa si dị, onwe ka ọnọdụ ndị ahụ si dị, fa chọrọ ọrụ. Mana ndị nke bụ student, ịma na fa dị alaụ ịlụ ọrụ, mana onwe ka ọnọdụ ụfọdụ si dị, fa adịrị alaụ ịlụ ọrụ. Mana ụmụ nwanne anyị ụfọdụ nwee kọmpani, ama m na unu na-anabata fa. Ọ bụrụ na ịma ebe ọrụ dị ga-anabata fa, ma ọ bụ na ị nwere ime ka anyị mara, ịgbatụrụ anyị ka anyị nyelufe aka. A sị ọnụrụ ube nwanne agba n'ọsọ. O nwee ndị si na accommodation na-afịakwafa ahụ. So ana m asọsụ ụmụ organization a mụ na fa na-ekwu. O nwego ndị mkpọrọ fasị mụ na accommodation na-afịa gara ịbịala ọfụ, fa ga-enyenwu gị 3 months. 3 months ịnọlụ temporary 3 months ahụ ka ị wee nweta onwe gị, ka ụkwụ sie gị ike. 3 months ị ga-apụ. Ọ ka mụ na fa si kwutebe ya bụ. O nwee nwanne anyị na-achatị m, unu nwekwe ndidi na chatin a, o bukwere ibuo. Ndị na-achatị dị too much. Unu ga-enwe ndidi, unu ewekwe n'iwe na ote gị idele azara gị. Mba, emere gị ignore. Anyị na ebe afọ ọdịmma ndị Igbo. Ọ ga-elutukwe gị, ị ga-akwala akwa ndidi yili n'arụ. Ị ga-akwala akwa ndidi yili na maka mbịa reply bịa, hey, ịma na onwere ihe mma alụzikwa o. Ana m enye ihe time, o nwere time m na-enye ya, nnyekwana time ahụ ọ gakwara mpịachi akwụkwọ ndebi ọ dịzie echi. Maka na ịma na ihe anyị na-eme bụ jos oti mkpu, ma ọ bụ na anyị na-achọ ọdịmma ndị Igbo. Ọ dịrị anyị n'aka, ọ bụrụ kọmpani anyị jos anyị na-asọs infọmeshọn na-atụpụta. Ụfọdụ ndị kọmpani bịazie gwa anyị gbasara alụfe ozi anyị gbasa. Ma ndị be anyị nọ n'obodo a UK na-emekwa student visa, na-eme work visa, anyị matafa, anyị si unu nekwe kọntaktị fa, unu lụzie, unu na fa na-akpakọlizi. Ọfa nwa bụkwa akpọ aza. Ya bụ ndị niile meseji juu na WhatsApp m, unu ewekwa n'iwe si ọ ka esi alụ ihe a bụ hobi. Ọ bụkwa ọdịmma ndị Igbo ka anyị na-achọ. Ọ bụ hobi, ọ bụrụ aka ọrụ m. Ọ bụrụ aka ọrụ m 24 hours mma anọ na ya, mbụla akpọ aza. Mana ihe enwelite ndidi m bịa reply ya gị wee were kọntaktị nye gị. Asịzịa atụpụgolu gị bụ nkịta ọkpụkpụ anụ n'ilo, ọgụ bụzi nke gị na ụmụ ndị mmụọ ifugie. Mana ofu ihe anyị na-ayọ unu bụ unu sọskraịbụla anyị. Unu mana anyị bụ organization ndị na-afụ maka ọdịmma ndị Igbo, na-akụzi Igbo kwa Satọde na ụka na Zoom. Anyị bụ ya bụ unu na-akwanyite anyị. Ofu ihe anyị na-ayọ unu bụ unu sọskraịbụla anyị na YouTube anyị. Anyị ga-ewepụta link ya debe ebe a. Ya bụ onye chọọ ịbịa na WhatsApp bịa jụọ ajụjụ, ihe ị ga-emegodi bụ ije ịsọskraịbụọ tupu ịjụbazie ajụjụ gị, a na-azazi gị ya n'ike
maọbụ na ịjụrụ ajụjụ sọskraịbụ iwetekwa anyị fụ. Ụfọdụ na-eji ọnụ si na fa sọskraịbụ gokwe na fa sọskraịbụ go, eji ekwe na ọnụ etinye azụ n'ofe. Ị ga-egosi na anyị ya, maka na oyi bụ mmetụko ya bụ oyi anara adị one side. Ya mmadụ na-atụchapụ gị akpị na-egosi gị, ị na-atụchapụkwa ya na-egosi ya. Nkịta daala ibie, buso adaala ibie, nkịta daala ibie, nkịta nke ọzọ ada. Ọ dị one side, ọ dịzịa ka onye nke ọzọ ọ mmadụ ihe maọbụ na ọ bụzi ohu. Ifuru na ọ dịrọ mma. Onye na-akwalite anyị na-akwalitekwa Igbo, maka ọ bụ Igbo ka anyị na-eme ebe a. Ọ bụ Igbo klas wọld ka anyị bụkwala Igbo anyị abịa. Anyị na-akwalite ọdịmma ndị Igbo, asụsụ na omenala Igbo. Ọ bụ ihe eji mara anyị, ọ bụ ihe eji mara anyị. Ya bụ ọnụlụ ube nwanne agba n'ọsọ. O nwere maka accommodation nwanne anyị kwulie mbọsị a. Anyị ka na-achọkwa nọọ ndidi ka a ga-enwele anyị. Ịbịa ide ihe na WhatsApp, ide nye ọ dị nkenke, ide ihe ịchọ, ide ya just dee ihe ịchọ ya, ọ bụ simple. O nwekwa ike ọdụ ajụjụ na-abọmịtọ, maka ọ bụrụ na ịjụ ofu wee pụọ, abịa ịza gị ya, aza gị ofu bifo azakwara ọzọ tee aka. Ya bụ ịbịa ọbụla ajụjụ na-abọ ka ị nwee ma ịtọ, ị ga-anọrọ ana gbakọcha anya wee jụba ajụjụ gị ahụ. O nwee ike ọbụla ịtọ, maka o nwee ike asa ibi ọzọ, asa ibi ọzọ, asa ibi ọzọ. O nwezi ike maka ka anyị si arịplai meseji a bido na ndị ochie, mgbe ị na-abịazi ọzọ meseji gị bụzi ndị ọfụ. O nwee ike ama nzakwa gị otezie aka, ị na-asị ka ezi. Ọ bụ nwayọọ ka eji alacha ofe dị ọkụ. Adachi ihe ụwa n'ike, ebe onye ọsọ lukwe ka onye ije ga-elu. Ya bụ ụmụnne, anyị ga-eji ya nwayọọ, maka ntụtụ anyị tụtụ jụọ akpa. Ije anyị bidogo, onye adakwa na mba, maka anyị apụtago maka ọdịmma ndị Igbo. Unu jisi ike na-agba mbọ. O nwere ndị na-ekwu maka sponsorship a. Sponsorship ụfọdụ je na kọmpani na-eme sọsọ kia certificate fechie na ọnya bụ sponsorship. Ọ bụ ọkwa ya bụ sponsorship bụ a ga-enye gị eke invitation letter dechiche na ọ bụ fanwa ga-eteki care of ma accommodation gị ma flight gị ma ụmụ ihe dechiche enyi ọ dịka agreement. So ị na-eje na kia certificate company, onye gị otichepụ aka ịkwụ onye ụgwọ kọntraktị gị na ya agwụ. O nwere nwanne anyị wetara link nye m, si m nọọ ndị ga-enye sponsorship. Nje neneche link ahụ, neneche anya ọ bụrụ na sọsọ trenin ka fa na-alụ ebe ahụ. Etren chee ga-enye gị kia certificate, ị gabazie je chọba ọrụ. Ị ya achọta nkwa ọrụ online ma ịdị bizi na-achọ, ị na-ataipụ Kia Home in United Kingdom, ị na-ataipụ ihe Kia Home that issues sponsorship, maọbụ ị gaa na LinkedIn ma Glassdoor ma Stack Overflow, ị gaa na ya ibili na ya, ị na-achatị 24 hours na-achọ ọrụ ndị maachị gị, ị na-agụ description ya, na-eme ọrụ apply, ịgụọ description ya ọmaachị ya gị, ị na-eme ọrụ apply. Mana nke anyị bụ anyị na-eje achọpụta ndị chọrọ ọrụ ahụ, nne gị ewele link ya nye gị n'aka, ị na-emezi apply. Biko ọ bụrụ na o nwere ndị edegoro akwụkwọ fa mee ka anyị mara ndị anyị nye link fa. Ọ bụzi ndị nọọsụ, anyị nye unu link ya bụ email ebe unu ga-etinye ọrụ. Ọ bụrụ na a na-azaghachi unu ma ọ na a na-akpọ unu mee ka anyị mara, anyị ṅụlie, anyị celebrate, anyị nwee testimony. Ọ ya dị mma ma anyị na-enwe testimony. Ume a na-agba ndị be anyị ume na-aghacharịpụ, fa na-eche ọgata ekwekwa omume ihe ọ dịkwa impossible. Ọ dị possible. Anyị afụgo ndị na-abịa, anyị fụrụ ọtụtụ ji student visa na ụmụaka fa wee bịakwa. Anyị fụ ndị ji work visa wee bịa. Ya bụ ndị be anyị, unu ada na mba, unu jisi na ike n'ọrụ. Chukwu ga-agọzi unu. Mma agụpụtala unu ihe employer dị, nke a si ka agbasali ozi, na
ọ na-enye sponsorship. Anyị agbasagonu, o wee fụkwa ihe karịrị ya. Ọ fụrụ ihe karịrị ya, mkpu wee baa anyị ọnụ, ọsọ wee baa anyị ụkwụ. Mma agụpụtala unu ihe ode, ọ bụrụ na ọ nwe onye o dekwere the same thing, ya mee ka anyị mara. Na ihe ode ọsị, Dear Sir/Madam, my name is Toby. I am contacting you from Promote Care Agency. You have recently contacted us regarding the sponsorship opportunities. Na-egekweni ntị. Sponsorship opportunity. I spoke to director yesterday. Ya bụ ịma na ba na-enwe receptionist. Ihe niile abịagodi ya n'aka tupu ọ gaba na director. So na-egekweni ntị. Ọ sị, I spoke to director yesterday. Unfortunately, he told me that due to high demand, the company has stopped taking new applicants. Unu na-egekwe? Also, I spoke to the director yesterday. Unfortunately, he told me that due to high demand, the company has stopped taking new applicants. It is likely that the company might recruit again. Ozugbo papa, ozugbo papa, ozugbo. Biko na-ekekwe na ntị. Ọ bịara akwara ihe oche. Ọ sị, it is likely that company might recruit again later in this year. So therefore, please contact us again towards the end of summer, beginning of autumn, if you are still interested. So beginning of summer ọ na-ekwu maka ya bụ ebe July. Ọ sị na fa nwee ike mbidokwa ọzọ na beginning of gịnị July, maọbụ ebe July ahụ. Ya bụ ending of summer or beginning of autumn, if you are still interested. Ọ sịkwa na ihe ọzọ okwu, thank you for your interest in working for us, and I wish you all the best in your future adventures. Yours faithfully, Toby. Unu afụghị ihe ode? Ọ dị m n'aka na unu ghọtara ya. Ya bụ unu ekolopu n'obi na ụwa agwụ. Ndị a bụ ofu ndị. Enwere about 70 companies na-emekwa sponsorship. Nọ nke anyị nyopu, anyị gbalụ unu agba. Nke anyị nyopu, anyị gbalụ unu afụgo mbọsị fadetekwa ọzọ. Nke a bụ second letter fadete. Fasi na enwetego 55 candidates na fa na work towards it. So high demand ọpọnụ na ego bụrụ ego na ya, ma ndị mmadụ chọrọ ya. Ọpọnụ na ego bụrụ ego na ya, ndị mmadụ chọrọ ịkwụ ya bụ ụgwọ. Unu fili ya? Ya bụ na ọ galalịghị ọnụ, ọ galakwala ọtụtụ ndị o. Nekwe na anya na asịzi na enwe high demand, the company agbagokwa ọsọ weli ndị fa na-eprosesizi ndị a na-eprosesi. Ịma na a na-enyefa kwota, a na-enyefa slot, a na-enyefa felufa aka fa were ụwa niile maka company dị iche iche. Enye ndị enye ndị a, enye ndị ebe a, enye ndị ebe a, enye ndị ebe a, enye ndị ebe a. Nya ama mbụrụ ihe niile bunye gị si gị kpote mmadụ 1 million. Enwe ike enye gị 40 mmadụ 40 ma 20 ma ọ bụ 30. Nya bụ iwetetezie n'ifu na high demand adịgo iwe kwụsị. Even ụfọdụ si na ụfọdụ company na-anacha ka ego na-afa na-ana 12 na okilikili isii. Ịma nna asụ ihe a kịta ọtụtụ ndị be anyị ada anụ ya. Fabia fa na-ajụkwa ma Igbo ka anyị na-asụ. Anyị na-akwanyite asụsụ na omenala Igbo, anyị na-asụ Igbo. Ya bụ ị ga na-ege ntị. 12 bụ 12 ọkụ ya. Okilikili isii, okilikili ọkwụnụ ma okilikili ka a na-agba ukwu ose ada ala ihe na okilikili. Ịma na ụfọdụ abịakwa na-ekwu okwu ama nkwuchi ọfụma maka ndị ọbịa. Ọnya ka anyị ji wee blọk ibe ama nkwuchi ọbụla na ọnwe ike ịbịa na WhatsApp egbuwelu gị ọrụ. Unu biko
onye na-ede ihe ya debe n'ofu. Ụfọdụ na-eje na dee na mesenja, edee na wasapụ, edee na mesenja, edee na wasapụ. Ọ ga-enyekwa ọrụ, ọ ga-enye ọtụtụ ọrụ. Onye ọtụtụ ọrụ ọ na-egbu oge. Ịmala ofu ebe na-edekele ihe ya, ọ bụ na wasapụ ka m chọọ ka a na-edekele ihe ya, maka mesenja na-enye m nsogbu. Ụfọdụ mbịa mba na ya ma okwene ọkpọchie, ikliki enye ọcha ọcha ka eluigwe, ikliki enye ọcha ọcha ka eluigwe, ọ dị emeghe emeghe. O meketa ike agwụ m, ọ na-egbu m oge. Ya ka m ji wee chuzuzie wazọpụ si unu bịaba na ya. Ịbịa na ya, ịrapụzie ide na mesenja, ịrapụzie ide na mesenja, ọ ya adị mma, ọ na-ebe ebe. Ọzọkwa bụ ịbịa ikwu okwu, nye akalị na 1 minute, nshọtụ nye akalị na 1 minute. Maka onwe ndị nna abụ mbịara inene meseji fe, ọ bụrụ na o toro ogologo nrapụgodi, maka ọtụtụ mmadụ nọ, ọ bụrụ sọ gị ibi ikwukọrụzie ka emebe sọ gị, mba ama mmeso gị a ga-eke eke. Enyetụ ndị ebe a, enyetụ ndị ebe a, ege onye a ntị, ege onye a ntị, ikwulide onwe ndị onye ga-abịa ikwu voice okwu zutie enye 10 minutes. Mbakwa mbịa n'anya, ụfọdụ onwe ndị na-aghọ aghụghọ, ọbịa kwuo obele ọkọtụ, okwu obele ọkọtụ, ịbịazịa meghe enyi ifu voice ka o toro ogologo na-abịa, mfu ya ụjọ abịa m mma gagodie. Maka ana m achọ ihe dị simpụl, ka ịmago ihe ga-ebulu gị ọrụ ọsịsọ, ihe ga na-enyeli gị aka. Unu ga na-enye aka, ka anyị nyebele na onwe anyị aka. Ịnụ nye aka na-eme ya, ọ na-aga ọfụma. Ọ bụ inyeli m aka, ọ bụkwa inyeli gị na onwe gị aka ka ihe na-aga ọsọ. Maka onye ọbụla chọọ ka a replai anya, onye ọbụla chọọ ka o nweta ọsịsọ, andị onye mere ọsịsọ ọ ga-adịcha obi mma. Mana o siri anyị n'aka. O nwekwa nwanne anyị bịara ụnyaahụ, nsị anya yuzo the same profile ka m wee recognize anya ọsọ, maka ọ na-akpọ na-ekwu ka onye ihe dị ọsịsọ. Ọ bịa na kọmentị na Facebook na-asị biko m replai anya, nsị oke mmadụ ebuke na WhatsApp, mana mma ajọ mpụ ka m chọọ gị ka m mmalị ihe ahụ ma efio tibi ka maka onwe ihe na-abụ emergency ya na-eche na ihe dị emergency ka mkpa ka atendizia to onye ahụ. Nsị a biko yuzukwa the same profile mbịa ka m weli recognize ya before easy recognize. Ọ kwekwere ekwe eluzie m chọkatị ihe a na-egbu m oge. Hey, ya na-egbu m oge. O yuzokwe the same profile mana o kwekwere o si na o yuzugo mbịa chọkatị ihe a na WhatsApp ka m respond ka m mara ihe na-eme ma m onwe ihe na-eme na-agafe agafe. So nchọkata ike gwu m bịakwa ebe ahụ, maka ọ na-abịalide kọmentị na Facebook na kọmentị. Ọ bịa na kọmentị respond biko efitibili ọ dị ọsịsọ, ọ na-ekwu ya. Mgbe bịakwazi ebe ahụ wee sikwu ya ka ezi gị ihe ọ bụ ekwe nchọta gị, wee kwezi m nchọta na oge niile ị na-egbu ozugo iji wee za mmadụ na-atọ azịza. Maka ndị mmadụ takụrụ ebe ahụ wụsara ka atụrụ enwere onye nche. Ọkwa ọlụ adịrọ n'obodo anyị, ọ bụkwa ihe jọrọ njọ. Ya bụ ndị ọchịchị, ịma ihe unu ga-eme, sekuriti enu ọbụana, kreti enu ọrụ, ọ ga-adị mma. Kreti enu ọrụ bụ sekuriti, jos kreti enu ọrụ na ihe ndị be anyị ji isi abụana, fa ji isi abụana ọnyanwa, ọ dịrọ mma. Ndị be anyị ji isi abụọ na fa na-achọ ọrụ. Ndị employer etinye ego kịta. O nwee good news na abalị ise gara aga anaunsụkwa asị na a na-alụ akụkọ na care section na achọ carers ma nurses na United Kingdom a anaunsụrụ ya si na achọ ịmazi ihe gọọmenti chọọ ime. Ife achọzi sponsor ba ndị employers ka fa wee nwee ike na-akpọta na-recruit from overseas. Amapụ out 15 billion pounds iji wee nyeche ndị employer ebidogo wee na-etinye akwụkwọ ka emelife approve ka fa bidokwa. Ịma na emeketeli ọ dịka ọ jụrụ oyi, mana ọ ya ebidokwa ọzọ. Ihe anyị ga-alụzi bụ ije na-asọ ụsụta ndị ahụ enyere the certificate to employ or recruit from abroad. Anyị chọta anyị weli etinye unu n'aka, unu na-etinyezi ọrụ ya. Ihe unu ga na-eme bụ unu ga na-abịa unu mara mgbe etinyere ihe, etinye ihe unu buru ụzọ, maka a sị na anụ bụ ụzọ na-aṅụ mmiri ọma. A sị na enyecha efu ya ọ ga-akọvalụfa ego fa ji ga akpọta ma flight ticket ma onye ahụ bịakwa
ụlọ accommodation enyegodi ya temporary accommodation kọva anya nyechekwa mfa anyị maka ndị carers a ndị na-alụ domiciliary a na-enyefe moto enyecha mfa car allowance fejegolu moto faji gaa na-agbagharị ọ bụ ihe gọọmenti chọrọ ka o mee biegodi m mmiri sorry papa vie m mmiri nne mmiri bịa ọsọ papa bịa ọsọ thank you papa papa welu ndị Igbo aka si wee ekene m si ya ndewo si ya ọmụwa bụ Chidike ọmụ bụ Dike Igwe na-agụ si ya ka emesịa elu aka ka ifo ọ Chidike Dike ịchọ ikpe ọnya Dike ma ọ bụ Chidike ma ọ Chidi ya bụ ọ dị mkpa ka anyị na-abụ ụmụ anyị afọ Igbo ka oke anyị ghara ifu unu jisikwa ike na-abụ ụmụ unu afọ Igbo anyị bụkwa Igbo Class World ndị na-akụzi asụsụ na omenala Igbo ọ bụrụ na ịchọ ka nwa gị mụọ Igbo ịchọ ka ọ mụọ ya deere anyị edemede na ịchọkwa ka nwa gị mụọ Igbo anyị ga-anabatakwu ya nye link o ji gaa na-abata klaasị Igbo klaasị kwa Satọde na ụka anyị ga-anabata ya ya bụ gị onye papa Igbo ma ọmama Igbo ndị nwafe ada asụ Igbo mee ka nwa unu sụọ Igbo ka ọ bụrụ ezigbote nwa afọ Igbo ọ ya ada ezigbote mkpa ọ dị njọ na nwa afọ Igbo ada anụ dị Igbo anụ wee bụrụ ọsụsụ o nwee ka ọ dị ụta dịkwalụ nne na nna ọ dịrọlụ nwa anyị fụrụ ihe mee n'izu ụka gara aga nwa si obodo oyibo nata mama ya bụ onye ọcha papa ya bụ onye Igbo ọ na-asụ Igbo na-eri Igbo ka a na-eribe ji onye mbizi n'ala Igbo papa ya bụ onye Igbo mama ya bụ onye Igbo ọ na-akwa na anụ nwa ahụ nyekwelie mkpali wee si ya ị ga-ejekwanịchọ ebe ị ga-amụ Igbo ya bụ na anyị ka anyị nọ anyị bụ Igbo Class World ya kpọta na ụmụ unu ndị ụmụ fada asụ Igbo ọ bụkwa ihe egwuregwu ọ bụ ihe mwute ọ bụ ihe ifele ọ dịrọ mma onye na-eme ya na-ekpochapụ agbụrụ ya kụziere nwa gị oyibo ma kụzie Igbo ọ dị mma ka emesịa na ndị be anyị ọ ya adị mgbe ọzọ ka emesịa